Baby. Mazi Jele. Mazi Jele. Always them money ku. And I know lum. Mazi Jele eze m kpọrọ gị n'ekwentị izuụka nọ gara aga ka m kpọrọ gị ka ị daa ntị i wee kụpụ na-eme nganga ịchọrọ ite onwe gị unyi n'ahụ ka onye hụrụ ka nda anaghị ejila gị na-efegharị ka pidgin achọghị m ịnụ na nwunye gị bere akwa na kichin a na-eme ka nwoke dịkwanụ ka nwoke na-achọ ime onwe ya dị ka nwoke Mazi Jele aga m akpọghachi gị ọzọ ejidela gị n'ogu jidekwa gị n'ọfọ ihe na-amasịrị gị were ndụ gị mee ụmụ nwaanyị na-achụgharị gị lekwa ndụ gbumie onwe ihe chọrọ ịgwa m